Enwere ife na-aga na social media. Ọ bụrụ the pattern of ụdị egwu Ike Mmazeli na, that is Onitsha cultural music, but people don't believe na itinyere ana jita tinye keyboard, ọ bụrụ itinye ego high life. No, enwere ife na ọ na-akpọ high life music, but we are not playing the same pattern of music. It's not really pure high life music. Pure high life music bụ universal music. Mụ enwere efe. I've been busy over the weekend, mana obere oge a nwe ka m ji wee chọọ ka m pụta ka m kwuo okwu, maka ụfọdụ ga na-asị ee material na zụka ife a wee na-eme. Ịma na asị na okenye ada nọ n'ụlọ ewu amụọ n'ọgbụlị. Ee, all two reasons ka m ji wee sị na adị m ekwu okwu a. One, abụrụgo m an elder in the music industry. Anyị etinyego 33 years, ọ gbagotego in the music industry. Secondly, mụ bụ the governor of PMAN Anambra State. PMAN bụ otu jikọta ndị na-eti egwu na Anambra State. Ee, Chijioke Mbanefo bụ a registered member of PMAN na Ọgbaru. Ọgbaru dị na Anambra State. Anyị Dons bụ a registered member of PMAN na Nnewi North. Nnewi North dị na Anambra State. So ifo na as a leader ka m ga-apụta ka m kwue okwu. Ee, ife butere ya bụ okwu bụ ife Chijioke kwu gbasara Anyị Don. Ọ ga-ajụrụ ya ajụ, ajụrụ ya maka Anyị Dons. One comment o mekiri aba mebisie ife niile ị na-ekwu. Ọ sị, quote, na Anyị Dons enwere egwu, si kwue na alụ bụ alụ, ma si akpụ na ya akpụ. That comment o make, ego onwe anyị eziokwu, ọ dịrọ mma. Ị na-asị na Anyị Dons enwere egwu, onye nwe so many albums, nwe how many followers na-efolie. What I expected him bụ ka o kwuo bụ ọ ga-ajụrụ ya maka Anyị Dons, either they say na Anyị Dons na ịmara ebe ị ga-eplace ihe, ma ọ high life, ma ọ hip life, ka ọ gospel, ma ọ bụ igwe ọbụla ikwuru nke a, ọ ga-akwe fans ghọta and people nọ na industry. Ọ bụrụ isi na onye dịka Anyị Dons na o nwere egwu, mba, sirapụzi etu ọm si akọghị ya na-eme na akọghị ya, mba, data okwu okwu okwutere ya. Then afụgokwa m response Anyị Don. Is a matter of choice. I can't force words n'ọnụ ya. Ee, mana ya nwa on his own, na response ya nge o nwere ebe ọ na-ekwutesiri ya. Ee, ịma nsị pansị na ọ bụrụ ife Chijioke mean anyị nwere. Ọ bụrụ na ọ kpọrọ personally gwa ya, ngị rapụkwa fans ndị a na-ede ife a na ọ bụrụ ife o mean, you come out plain and tell your fans and tell people na akpọkwa isi na ọ bụrụ ife o mean, because ọ ka anachiatara refute ya si na that na okwu na ọ bụrụ ife o mean. Ọ suppose ịnachiata ruo ya, biko, na ọ dịkwa sọ na ọ bụrụ ife o mean na that comment na Anyị Don enwere egwu. Ebe onwe anyị kere eziokwu, so Anyị Don na-aba ngụ ama fault kwe, ọ bụrụ ife anyị dị suppose ịgwa your fans if I bed. That is by the way. Ee, achọrọ m ka e play this clip m play say this clip, aga m anachi aka ka m wee continue gwazie unu ife m chọrọ ịgwa unu. Ike Mmazeli is a musician, but we are not playing the same pattern of music. The pattern of egwu ọ na-eti bụ egwu Ọnịcha, egwu ọdịnala ndị Ọnịcha. It's not really pure high life music. Pure high life music bụ universal music. Onye ọbụla ya which relate. Enwere ike ndị Ghana nwere ike iti ya. You understand? Yes. Some Even Ghana without music, understanding it. some Ghana music ị na-anụ bụ high life music, but you don't understand it, but you play it. Onyami, all those this like this one, this guy convert eba to men now. It's Ghana music, high life music. You understand? That is high life. Then sweet mother, I no go forget you. That is high life. South Africa, okay? No, Prince Nico Mbaga. He's Oh. the originator of the music. Do you understand? Sweet mother, I no go forget you for this suffer wey you suffer for me. Prince Nico Mbaga is the originator of that music. You understand? So many music, high life music, ị ada anụ, mana ị anụ ife a na-asụ, but we be loving it. That is high life music. Ọ bụrụ the pattern of ụdị egwu Ike Mmazeli na, that is Onitsha Side of high life. cultural music. Okay, cultural music. Onitsha Not cultural high life. music. But people don't believe na itinyere ana jita tinye keyboard, ọ bụrụ itinye ego high life. No, enwere ife na ọ na-akpọ high life music. Unu ekiligonu clip e play wee nụ ife Chijioke kwu about me. Ee, mụ abụ Ike Mmazeli, fine, a sịrara uche onye adịghị njọ, mana one thing m chọrọ ikwu bụ na ebuildigo my career for 33 years, and the man nọ mmadụ apụta rubbish ye ife m build for 33 years. Chijioke cannot claim authority in high life ịpụta na-ekwu okwu etu o si wee sị ya. No, he disrespected me. He's my personal friend, but all disrespect ọ bụ to me. Ee, ọ bụrụ ka m kwubezie age wise or how many years m tinyego na music industry, ee, Chijioke adịrọ suppose ịpụta wee ife okwu. On what grounds ị ga-eji achọ ka ibile tụlaa m ihe ụmụ Ike Mmazeli? Mana how many albums m nwe? Ị na-asị na mmụọ na-eti high life na ebe m na-eti bụ Ọnịcha cultural music. Ikwulu alụ, ikwulu alụ. And I demand an apology from you. Ịpụta sị na mụ na-eti cultural gefe makweta bụ high life material ị na-afụ kịta. Abụ m a chorister. Ịbịado na n'egwu kịta, I can sing treble, I can sing tenor, I can sing alto, I can sing bass na one egwu kịta. I'm on different parts. Enwe ramification gị ga-eje na-akụziri m ife bụ high life because ị na-eti egwu Ọsadebe. It's very wrong now. Ọsadebe is not the originator of high life. Ị na-achọzi imezi nọọsọsọ egwu Ọsadebe bụ high life. Ọ dị very wrong now. Ọ dị very. Ọsadebe anyị na-ekwu, onye ọ mụrụ egwu n'aka ya bụ onye Ọnịcha, nna ya Ogo Steven Amaechi. Quote me, Ọsadebe na-akụli ya clips ọkpọkọrọ. Ọ nwego ndị na-aba before Ọsadebe ewee bịa. Ọsadebe of the late memories bụ all grace, all grace ka o nwezi bịa ewelezi ya amalụzi high life, but his own pattern of high life dị iche na ife ndị ọzọ na-eti. But that doesn't mean na fe na-eti high life. You just took that part of Ọsadebe. Ife onye ọzọ create, ọ bụrụ mụnwa apụta create my own pattern of high life music. I dey happy now na nnọsi ya naba. A lot of people na-eti egwu bagasị naba na-achọ kaba tinye ka Ike Mmazili. Ọ ife nchọ, the legacy nchọ idebe and edebego m ya. So many people na enwego m brand. I've created my own pattern na high life music. You were mentioning ndị na-eti high life, forgetting na high life abụrụ sọsọ ndị Igbo na-eti. Ma Sir Victor Uwaifo bụ my role model, ọ high life kaba na-eti. Ma don Maria Johnson ya na-eti high life. In high life music, enwere different sectors. If you think it's only one sector, let me tell you, in high life music, enwere traditional high life, nwee native high life, nwee cultural high life. Ọ bụrụ na ị bịa sị na and the high life m na-eti sector nọ bụ traditional high life. Ọ bụrụ na ị bịa sị na Ike Mmazili na-eti high life na sector nọ bụ traditional music, ama m na ịma ife ị na-ekwu. Mana ha ịgba, do you know na enwere gospel high life? Ịmakwa the likes of Gozie Okeke, Chinyere Udoma, fa na-eti gospel high life. Enwere gospel high life o. Ọ bụ ịmara ọka ịmara. So don't claim authority over what you are not sure of. So I saw it as a disrespect. The same man, the facial expression, go back and watch that video. He tried to belittle me. The facial expression bụ ife put him off on the cultural Onitsha music. Hey, mba na okay na carry don be silly. By 33 years on stage. Go and you know as Onitsha music and go and listen to Mbele, all my music. Yes, I tried building my own pattern with Onitsha traditions. Etu Victor Uwaifo si create promote ndị befa. Bro, I enwere my own pattern create ndị ọzọ emulate. Go and listen to my music. Isi mmiri ara ata ata ekele ọlụ eke. Ọ nwere onye arụ dị. Onye amala ife echi ga-abụ. Eh? So you don't have to come out na anyị suppose na adị smart ma anyị nọdụ n'iru camera maọbụ na watch our utterances, mala ife anyị na-ekwu. So I saw it as a disrespect to me and my brand and my fans. Ịghọtago? Chijioke bụ my friend, mana I demand an apology from him. Ọ bụ na ọ bụrụ ife o mean, you will tell me. So na ọ bụ mana nke a watch kịta, you try disrespecting me and I will not take it. Ịghọta? Asọba ọsọ eme gịnị? Ewepụ anyị wụ. That is the thing. Ọ mụnwa bụ Honorable Ike Mmazili na-ekwu. Ee, adịm azọ King of High Life. Adịm azọ. A na-eti egwu ka m build a brand and I'm achieving that. I have onwe ebe m na-eje. Adịm azọ King of High Life. Sometime 2009 and 2010, City People nye m best high life singer na Nigeria. Adịm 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 ejiro m etu ọnụ. I never for one day pụtawali ya na brag. No. Onye na-aza King of High Life na-aza inwe every right ịza King of High Life. Mụa ana m azụ onye nwe egwu. My fans kpọba m onye nwe egwu. Ịzaba onye nwe egwu. Nwụrụ. Ịpụtagoro echi niile, onye ọbụla nwere ike pụtasị na onye bụ King of High Life. Ebe ya kpọrọ nkịtị ya ka ọ na mana ịpụtazi wele ya na brag and all this, ọ dịrọ mma. Ee, ọ anyị chara ife anyị na-preach bụ one love. Ee, one love. Anyị pụta etu anyị anyị na-ekwu okwu ga-eme ka anyị na-enwe problem with mmadụ ibe anyị maọbụ musicians ibe anyị. Anyị ga na-eme na-preach. We practice what we preach. We preach one love, and that one love a, anyị ga na-eme. So ọ ife mụnwa chọ ka m kwue na podcast a o mee. Ebe ọ mention laugh m ka m na-ekwu, though he mentioned so many other musicians, ma nọọ nke mụnwa ka m na-ekwu. He disrespected me as a musician and the branding, makwa branding ntagoro afọ ebe dị nke chọrọ ịta niche under. I mean, no, is a no no for me. Daalụ rinne. So ife nji ese ka m pụtara ebe a, I'm very sorry na mụ ahụ fụrụ m. Ịma na iwe mmadụ ọsụ n'obodo ya, ee, mmadụ ife ọ na-afụ n'ụlọ, o mee gịnị? O mee ife ọ na-eme n'ụlọ. Ma nọ reality, eziokwu ka nchọ ka m kwue, wee na-ayọkwa other musicians ka anyị na-afụ n'onwe anyị n'anya. Unu ekwesịkwana ka mmadụ na-alakụrụ na mmadụ. Ee, sometimes ịpụta etu a, ịmala ife ị ga-ekwu ka ọ dị mma gị na mmadụ ibe wee na-aga. Ị na-ekwu, ọ bụrụ ajụ anyị, enwere ife anyị ji bragging, nwere ya na ibie na-azọ anything in life. Ife anyị ji eti egwu a to entertain people. Ọ ife anyị ji eti egwu a to entertain people. Anyị entertain people, a na-akụziri people ife. That is what high life music is all about. Eh, na-akụziri people ife na-eme in the past, what is happening presently, what you think will happen in the future. Na ọnyanwa ịghọta. Eh, so all these things na nji ese na m ga-apụta today ka m wee kwuo okwu a as Honorable Ike Mazeli Material, onye nwe egwu. Daalụ nrinne. Ee, ọ ga-adịrị unu mma. Mgbe na-asị all my fans, ebe onye ọbụla nọ, unu kabakwa arụ, unu na-support Material, onye nwe egwu. Eh, that also comes to something he says, na ọ dey collabo with anybody. No high life, source of pure high life. It's a matter of choice. Onye ọbụla nwere choice ya, ịghọta? Ehe, na mmadụ mee collabo with onye nọ na high life ma onye nọ na gospel sector, that doesn't mean you go from ebe ị nọ. No, it shows love na music industry na we can come together and do something. You follow the trend though, you change over statics. Ị na-eme ife, you follow the trend, ịghọta? Ehe, mụa earlier last year, this year, m jere interview, I told you people, my fans na-eme nsogbu na fan need collabo, collabo, collabo. M promise ya unu three this year. Mụ na Fancy Papaya emego one. The second collabo kwa mmekwa ga drop by end of May, ịghọta? End of the month May. Today bụ the 11th of May 2025. So by end of this month, I'll drop in my collabo with a very known hip hop musician. Yeah. So after that one, Mazan, the last one, man, I fulfill my promise to all my fans now saying Material, make collabo, make collabo with any. So that ring, keep following all my social media handles. Yeah, because that ring, one love. What I was trying to say to Anyị Don na Anyị Don enwere egwu, Anyị Don enwere egwu ọ na-eti iche. Ọ just na metiri ya for the first time na metiri ya nọ egwu ọ na-eti iche. Ya ọ na m sị na Anyị Don enwere egwu ya, tinye ya that ọ na-eti iche, because that was what I meant to. I made that statement not mean that na Anyị Don enwere Ọ na ọ mara agụ egwu? No. Ị na-ekwu na ọ mara No, agụ no, ka m bịa họdị. A na-ekwu na ọ mara agụ egwu. O nwere mgbe m ji wee mention nọ n'ime that place na Anyị Don amara agụ egwu. Ife m kwuru, first thing m bụ ụzọ wee kwuru na Anyị Don enwere egwu ọ na-eti iche, mana it's just that na akọtụrụ m ya akọtụ, Anyị Don enwere egwu. So people na-afụzi ya na mụ sị na Anyị Don enwero egwu atọ, na o nwere music atọ. If you how people believe na m na underrate ya. You know, you have strengthened the impression. I believe they will understand better now. Only thing nne nwe nwere strength etu a na-ekwu okwu na ịadị bụ ọ na-eti iche. Anyị Don enwere egwu ọ na-eti iche. Ọ na-eti iche. Ọtụ nsị Anyị Don enwere egwu Ọ bụrụ na ọ wee bịa kọwazie ife nju esi na o nwere egwu ọ Ọ na-eti bụrụ abịago iche. pick nke Mana ha people abịagozie pick that Anyị Don enwere egwu, ifu gị ya, then ka werezie ya wee na a castigate. Na-emebi afa m. Okay, Anyị Don enwere egwu. How do I know Anyị Don? Ma ọ bụrụ na Anyị Don na ọ dị ka my son. How do I know him? Mpụtasị na o nwere egwu, egwu Anyị Don tiri ehigo nne. It's just that na ọ bụrụ one particular music. He's my son and my brother. And nke ọ bụla o mere, ọ na-eme ya ọfụma. Anyị Don na-eti egwu, tisi egwu ike ka m na-agwa gị. Mana o nwere egwu ọ na-eti O iche. specialize on one particular pattern. Nsị na o nwere egwu ọ na-eti iche, where on earth? Why? I just choose to say that he's versatile. That's all. Gambia, why will I even castigate somebody that is doing well? Well, yeah. Ọ ka ọ castigate ya ka gịnị mee? Ka ọ wụ na onwe ọzọ ego, ka ọ castigate ya ka ọ wụ na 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 ọ But since ife a ji mee gị na Don ekwugo, because etu isi kọwata na onye ọnọdụ ka nwa gị ịmụ ya ọfụma. Since ife a ji mee controversy na-aga up and down, unu ekwugo na phone? Mụ na ekwubara. All the suppose. Mụ na ekwubara. All the suppose at least to understand each other better. Let me To tell strengthen your let me relationship. Let me tell you something. And you don't understand what I mean. Even why people are saying all those things, Anyidon knows me very well. Ọ ma m very well. That is so He respect me. And nke iji bụrụ okenye, ime eji na ịbụ okenye ịkparịa nwata. No. You understand? Yeah. Okenye nwere ugwu nke ya, nwata Nwata nwere ugwu nke ya. ya. And you don't understood what I said. And I just keep calm. Ya nwere onwe ya address ya people sịfa na because when people were saying all these things funny, I didn't reply anybody. O mere acknowledge that na I didn't say anything. Yeah. But that guy was well trained Ọkwa Anyị Don. from his beginning. Yeah. O nwere good parents. He's well brought up. Confirm. You understand? Yeah. Anyị Don abụrụ somebody. Ị na Anyị Don mekọ ife. Ọ bụrụ na ime elifọdị elifọdị. I know him very well. He also know me. Ọ ma ụdị obi m nwere n'ebe ọ nọ. Nwere m ike ime ya ife ọjọọ, nwere m ike ichere ya iche ọjọọ. Ị nwere mbọsị ọbụla nchere Anyị Don iche ọjọọ, ife ọjọọ eme m. Maka gịnị? Ekwupụrụ m okwu n'ọnụ, sụọ ọfọ narị. For Anyị Don. For his progression. Wee gwakwa ya, ọ na-asị nsị ya na ụfọdụ na-ekpesịrị mmadụ ekpere jee n'azụ nwere obi ọjọọ, na mụ nwa na-agwa gị na onye sị ka e kwugharịa ife a m kwuru, ma mụ ma mmadụ ana ya tigbuo onye ahụ. Asị m, ma ọ bụ na ịma onye ọ bụ, ka i wee malụ ụdị obi m nwere Ebe ọ nọ. for his progress. Ọ na-abịa ka ya mezie at last passing it as in our media. Ife a na-ekwu na adọrọ m ekwu ya because of na m nọ n'iru Ihu akwụkwọ. Ihu akwụkwọ. Go and ask him. Ọ fụ maybe na m kwuru na-ekwu ife ọzọ ebe a, why na ọ bụrụ ife mere. So for me to even take that oath for his progress, why will I even be envy or jealous of him? I was only trying to say na Anyidons enwere egwu ọ na-etichi. Yes. It was because of na Anyidons enwere Enwere egwu. egwu akọ. People go pick isi asị na Pick Anyidons like enwere that, egwu. enwere egwu. Those people niile na-akọ those things, eh? Ọ Chukwu ga-ajọ fancha niile. Abeg, Because forgive them. one, because they are not if anọrọ n'obi m. Ha marọ the beginning Anyidons. Fa marọ etu. Ama ya Ha relationship marọ with bond him. Yeah. jikọrọ mụ na Gịnị ya? Anyidons. Ife ajọ Ha na marọ apụ iyi ife ekwu na ha marọ iyi m nwụrụ, mụnwa bụ Chijioke nwụrụ maka progress Anyidons. Anyidons. Fa marọ. That is the reason why fa ji wee nọdị n'akụkụ. And besides, ọ bụrụ sọ maka Anyidons ka ikwu, ịmasịla atụkwa ndị including ọzọ. Somebody kpọrọ onwe ya elder na music industry wee na-asị na Anyidons mere mistake, na Anyidons wụrụ fans ya naanị because Anyidons knows me very well. Ya nwere onwe ya na-akọ ife afọ amarọ relationship m na Anyidons. Anyidons knows that I cannot talk anything bad or do anything Against him. Evil against him. Wee na-asị na Anyidons wụrụ fans ya naanị. Give you how envy and jealous people dị to me or etu ndị mmadụ si ewere m iwe ka an elder na-asị na Anyidons kara ịpụta dress okwu m kwuru. Like, ọ ihe eji ekwuzi ka esemokwu Ya ka kachasị ike. ka Ka amụ ise ya ọkụ. ka Anyidons kpọọ m iyi na mụ mebiri afịa. So Why that, na n'ime obi Anyidons Anyidons controversy Anyidons ana-ata. mara m akpọrọ ya iyi, ana m ya ewere ya iwe, ana m amanọkọta were ya iwe, because nwere ya iwe nwee problem. Ọ iyi m nwụrụ anwụ, nwụrụ anwụ sụọrọ ya ọfọ naanị. So onye ga-ekpeli mmadụ ụdị ekpere mpele Anyidons na ọ ga-aka m bụ Bụ nna mụrụ ya amụ. You can The father, imagine, true I can father. imagine the heart. The heart. When I remember all this, I feel like crying. No, you don't have You understand? You don't have I feel like crying because You don't have how will I hate somebody na agadi? I know that it's Why na painful. my why na my own progress? Mmadụ akwụsị nwe ya Forget because about na Chukwu see, ji aka eme mmadụ eze. See, Daddy o, forget about social media controversy. People must talk. Even most of all those content creators, because about the blogger blog all these things. Ndị buru ya, I call them just analyzers, social media analyzers, because they are not real bloggers. Ụfọdụ na-eme ka ha wee gbara ego. Ime emebi nke mmadụ. But it's not good. Anya, ime emebi nke Ọ mmadụ. na-ajụ njụ ebe a na o nwere one man, amana ọ bụ ya ka ma akpọrọ ya afa. You can call anybody Ehe, name. a na-akpọ ya ma asị nwa isi ọfịa. Edoji o nwere ka ọnụ ya dị ama akụkọ onye ọ bụla ọnụ. So o nwere mere nsi okwu na-ajụsị kedu mmadụ one Chijioke zụpụtagoro na si jee jụọ ọmakwa mmadụ one Anyidons zụpụtagoro n'egwu. Sikwa secondly, Chijioke ọmakwa na ya bụ nna na egwu ya abụzi egwu ụmụazị Gen Z, na ife Anyidons ji eme ife ọ na-eme bụ na ọ ga ọ chọrọ ịkarị ụmụazị along na oge nke Chijioke na egwu ya agago na o nwezu Ngwa, ọ na-ekwu many things. n'anya, So e ebe ndị jụrụ ajụjụ a ndị Ka nsa gị that ife a ndị mmadụ na-ekwu.